ụmụnne m ndị Igbo, ana m ekene onye ọbụla na-esonyere m n'oge awa. Onye mụ na ya na-aba abụ Mọmị di ya bụ Francis Enibe. Onye nwa bụ onye ndị kidnapụrụ since 2023. So on September 25, 2023, mgbe Anambra State Governor gave order nye iwu wee sị na onye ọbụla ga-apụta sị mepee shop on Monday sit at home. Di ya bụ onye isi ahịa Amazon Mgbuka Amazon. Okay, so di ya wee pụta ya bụ onye isi afịa to obey the order of governor abịa kidnap boy. Since then ha ka na-atụ anya low today. So kind from her before we continue. So Mọmị biko kọwara anyị onye bụ and gwa anyị ife mmenụ, because even ji bịawa bụ na o nwere vidio mfu na trend online gbasara ebe nwanne gị nwaanyị na-eti arịrị ife digo agamiga. So nsị ka m bịa ka m jụọ gị ka ije ọnụ gị na bụ ebe ụmụ Igbo ife na-eme. Ọ bụ eziokwu, ihe kwuru ihe mere eme. On 2003 September 25 on Monday ebe 8 agago m ọrụ ebe m na-achọ akara aka m ma asị m na tawalekwa ihe na-eme. Ọ bụrụ na di m pụtara ka o mee obe ihe gọvanọ kwuru n'iwu na onye isi ọbụla ga-anọ ya, na ahịa ọbụla abịara onye isi anọghị ya akpọchi ahịa ya bụkwa na onye isi nọ ya, ndị nọ n'ahịa abịa akpọchie shọpụ ha. So ọ na-emekwana ya because di m abụghị onye na-enupụ isi. Mbọ niile ọ na-agba abụ ka agamni na-adị na Anambra botu ma n'ahịa Mgbuka. Ọ na-eji isi akpọchi ụzọ ma ọ daa n'ụdị ihe a, and obe aha ka ọ na-emekwenu ebe aha ka ọ nọ on 25 September ahụ ihe a mere. Abịara ebe a wuti ndị ọzọ kwanye na ha nọ. Ihe ọzọ emere bụ chairman ka a chọrọ ya na-ajụkere ihe o mere adọlie ndị nọzi mgbe ihe mere asa kụọ were isi egbe kụkpuo ime buutu ha buru ya. Ha dị mmadụ ịnọ fụchichie ihu. Anọzi m abịa kpọọ m sị m lekwa ihe mere. Ruo ma taa mbọ niile a na-agba ma mbọ ma ego ma nneke niile a na-agba otu a ka anyị si jedebe ma ndị Mgbuka ma aka ha nyere ma ụmụ ya ma ụmụnne m niile ma ahụhụ anyị na-ata. O nweghị ụlọ ekpere anyị na-etinye isi nke a sị weta eweta ma ya bụrụ na udo dị. Otu a ka anyị si nọrọ ka mgbe a were eze na-ekpe ekweri. So o wee bụrụ ihe mwute ọ bụgodu na ọnwa ọrụ eri bụ title friend ya so wee gbaa mbọ ya na ya na-agbara mbọ ma mgbe Honorable Soludo na-achọkwa ịchị the first thing o soro wee gbaa mbọ ya ka ọ dị sure na gọvanọ kwudowo. Mana ihe niile a otu a ka anyị si nọrọ n'anya na-ele sinsi ahụ. O nweghị onye na-ajụghị anyị na ọgwụ na-asọ ndị Mgbuka na-eme anụ kịta ha abịakwa jụọ mụ na ụmụazị. Otu a ka ọnọdụ si wee nọrọ ruo taa anyị na-agabigakwa n'ihe na-ayọ Chineke amara ka o mee amara n'isi ya nọọ ihe ekpere m. So otu a ka m si wee hụ ya, otu a ka ọnọdụ mụ na ụmụ m si edere. Okay, Mọmị ka m jụọ gị so since September 25 a year 2023 ha kidnapụ di gị till today ọ na-anụbeghị mgbe ha kpọrọ ụnụ na fon ndị kidnapụrụ ya kpọọ na fon wee kwuo okwu si weta ego or something like that. Since then ọ na-anụbeghị from him. Anyị anụbeghị na-abụ na izu aha na ha kpọrọ ego nwe ole a kpọrọ enyekwene ha na wiiki ahụ. Anyị anụbeghị ọzọ. Okay, ha kwuru okwu ego na-ewere ego ahụ nyefe. Agbakeriri ana nwa m nwoke rere ma kamela ya ma ndị Mgbuka soro nye aka ewee wetakwa ego a nye ha n'ụzọ niile esi wee tụfucha ego ma ndị niile nyere aka ego kamgbe aha ebe a ka o jedebezi. Okay, mana kemgbe ahụ Governor of Anambra State Governor Soludo onweghị ife ọ bịara bịa gwuru ma ọ zite mmadụ for this issue, for this case. Onweghịkwa onweghị maka ozi erugo onye nwe ọnwa ya na di m dị na mma nọkwa nso ebe ahụ. Ozi eruchago ha ntị na mbọ niile ndị Mgbuka gbara. Otu a ka anyị si nọrọ onweghị ozi anyị nọ. Okay, so that 23 bụ Monday. Yeah. That Monday ahụ o kwuru sị emepe n'afịa.
and the Governor Soludo when he was so on a mepese in this for everybody they should open their shop. Onye mepe ahịa ọ nọrọ ebe ahụ. Na ọ bụ na abịara onye isi anọghị emechie the market. Emechie the shop. So young woman Governor Soludo obe. Ya ka o ji nọrọ ebe ahụ. Jemepeze the afia nọrọzie. Nọ n'ebe ahụ. Aba nke obeze kpolo ya. Mgbe ha bịara ha sị na onye ha chọrọ bụ the chairman. Na chairman. Pick here. Since then, year 2023, 25 September till today, being 2026 of Belayanya. I have Belayanya. Igbo, una logo ife mommy anyị kwuru. Mgbe m fụrụ that video na-trend online, mgbe nwanne nwaanyị na-eti na-ebe ife mere nwanne nwaanyị. Nso know that I will come na mma ajụ ese mala ebe mommy ya na ka m bịa fụ ya ka o ji ọrụ ya na bụ wele kwuo. So it's a very terrible situation. It's a very terrible situation. And ọ bụ ife nwute na gọvanọ nyere iwu were kwuo everybody open. Ya nwe mee ka ome gọvanọ obe na ihe ọrakpụ n'ime. Since then till today, the governor abịabelo ka ọ bịa ma what is happening, ka ọ ma how he will help to bring the man out or ka ọ mụle just nothing. Ka na-ata afụ na-achọ that ife. So that time till today, mommy have been that year. Since that time till today, mommy have been there. So we work on because as we know, I will come and verify what is happening due to what is happening everywhere now concerning issue of Monday sister to my So no, let me come and see. So mommy, so sorry for what happened. So sorry for what happened. Sorry for what happened. So, and it is a very pity. Now, governor of Anambra State, will listen all the chairman him and from pay their market. I won't even pay your market in that you must be there. So, Dimomia or obey to obey the governor of Anambra State. He went and opened as a chairman of the market when Mgbuka before the kidnappers. They went that place. Only him had just Kedonyebu chairman. KJPK, then leave others. Pick the chairman. Since year 2023 to this year, nothing. They have spent all they have to look for their husband. They don't see him till today. And the governor who gave the order did not even do anything. All of them keep silent, pretend that they do not know what is happening. We are living in a wicked generation. We are living in a wicked generation. And at the same time now, the census at home is trending now. Before the one name on me, well, there's alarm, well, Tiempu, Bahapa, Sumba, no color. This is what you told us before. The one name one is since that time to today, brother Ifraba, Buma Momia, almost 7 children, 7 children. So one name working, only if you will keep you, will keep one debo or you will keep Governor Soludo. Igbo bụ ekene mụ na ebe a bụ Okwudele Enibe. Ọ nna m bụ onye Soludo laptara in this Monday sit at home thing. Si ka apụtaba afịa. Then Soludo alaptaghị omego obe pụta ahịa. Aka abụrụgo onye aka kpara. He has been adopted since 2023. And since then, Soludo have never for one day sent a delegate to go and console the families that he has already trapped. So my questions for Soludo is, what is your motive for this coming out on Monday to come and trade? Kedu ihe bụ ebumnuche gị? Kedu ihe gbagwo ime ka this insecurity in this present time? Kedu ihe imegolu? Ị chọrọ ịrapụta ndị mmadụ ka ha pụta bụrụ ndị ha ga-eji wee chụrụ aja. Onye nke ịlapụtara ka e were achụrụ aja. Kedu ihe imegolu? What have you done for the one that you have oh God,